ọtụtụ n'ime ya na-ekwu n'ime mmiri na-eme onye ahụ nụzie di ịmụta nwa na-ara ya ahụ. Ihe ahụ nwere ike ịkọsịrị onye na-aga ịrụ ọrụ ahụ. Achọbụghị m ikwu ya nụ, mana ihe nji na-ekwu ya tata ụka ụmụnne anyị niile a na-arụrụ ọrụ a. Onye ọbụla kutere bebi weta ụgbọ epepe, gote moto, weta ihe na-anụwa ndị ya ahụ ya, chịrị slippers, were ọyọ wee ti witi nwata nwoke yi suit na nwaanyị yi akwa marriage, bụ onye a na ọ gaghị arụrụ gị ọrụ ahụ. Ha na-aga na mmiri, ikuru nwa bebi kui na rọba ọ kui na basin, igote slippers Dunlop wi n'ime rọba, igote ịchaka eji akụ egwu wi n'ime rọba, igote ụgbọ epepe ti n'ime rọba, igote moto iti n'ime rọba, iweta nwoke na nwaanyị na-agba akwụkwọ yi akwa wedding iti n'ime rọba. Ndị na-eme ihe ọdịnala unu juru ebe a, nwere onye nwere ike ịkọwa nwụrụ m ihe unu ji eme ya, maka achọrọ m ịmata the reason why unu ji eme ihe ahụ. Tata ka m ga-akụziri unu the reason why ihe ahụ nwere ike ịkọsịrị onye na-aga ịrụ ọrụ ahụ. Achọbụghị m ikwu ya nụ, mana ihe nji na-ekwu ya tata ụka ụmụnne anyị niile a na-arụrụ ọrụ a. Ịnụ ihe a na-ekwu je egwu ya ndị mmadụ eme na pipụl apadlọk ha na mmụọ nnukwu. Sọnsọ Chineke bi n'enu biru na ana nọrọ n'ihe dị ana n'ime si ka m kwupụta ihe a taa. Ọtụtụ ụmụnne anyị a na-arụrụ ọrụ mmiri, ndị na-arụrụ ụlọ ọrụ mmiri, some of them mana very few ihe anaghị eme ihe ha dị 100 mana mmadụ na-abụ ihe anaghị eme ya. Ihe nna akụziri ndị niile si na ha bụ eze nwanyị ndị na-aga arụ ọrụ mmiri, ọ dị very very wrong, 100% wrong ka ọ dị. Na mmiri ka amụrụ m, na mmiri ka m si pụta ụwa. Ị gaa n'Enugu steeti gaa jụọ ese nne mụrụ nna m ihe ọ na-arụrụ ọrụ mmiri, ọ rụchabeghị onwe ka eleg ana ọ ga-agwa gị ihe niile, ọ na-atụpụsị gị ya n'ahụ, ọ rụchara gị ihe ọwụ ogene full stop. Ọtụtụ n'ime anyị a na-achịrụ slippers egote nke a ma akpa, onwe ihe anaghị ego, igote lipstick ije tii na mmiri, igoro lipstick ije tii na mmiri, ma cotex ha na-ete n'aka ije tii ya na mmiri, iwepụgo onye ahụ mma o bu wee pụta ụwa n'elu ụwa. Ka m na-agwa ya unu ka ụnụ na-anụ maka ndị na-arụ ọrụ mmiri. I were ụgbọ epepe were si na ọka i were tii na mmiri, ibupụgo onye ahụ n'ebe ihe ọma bụ ya aga. Na-amụta ya tata ndị ọrụ mmiri ndị kpọrọ onwe ha eze nwaanyị, ma ụmụ nwoke na-arụ ọrụ mmiri, onwe nwoke dị suppose nọ na-arụ ọrụ mmiri atọla atọ. Ị nwere ike ije chụọ aja n'afa gị na mmiri, but ị nweghị power of gịnị mmiri iji arụrụ mmadụ ọrụ mmiri. Ụmụ nwaanyị ka Chineke kere ka ha rụọ ọrụ ụmụ nwoke ọrụ mmiri, ma rụkwara ụmụ nwaanyị ibe ha ọrụ mmiri. Ị chịrị slippers or shoe, ị chịrị ya aga na mmiri, awụ ya na mmiri n'afa gị, ijekata ije n'elu ụwa. Ọ ka na-akụziri unu ka unu na-amụta ijekata ije n'elu ụwa, ije onye ahụ aya ha gwụnata agwụ. O wee weta nwa bebi yi suutu yiri wedding gown, ọ sị gị na ọta ka o kewapụrụ gị na ya, gị na ebe isi pụta ụwa. Mgbe a ka ọ ga-awụ ụfọdụ ka ọ na-awa arụchara ha ọrụ mmiri a, ha naruo n'abalị ahụ ụdịrị ataki ha na-enwe ewu, serious ataki ha na-apụta n'ime ya. Gịnị ka ọ na-egosi gị? N'elu ụwa mụ na gị nọ, ịnụọ di ịnụhụ di na ị ga-anụ di, onye ahụ nụọ di
yawa mere lot of ezinụlọ ji enwe katakata ma ha nụọ di, maka o mere gịnị? O gotere bebi rọba, gotekwe nke na-agba akwụkwọ na ọgba unu na akwụkwọ unu gbara na mmiri na emego gịnị? Split gị ya up, ọkwa ihe bekee soro amakwa m ede afa na split ye na gịwa na ebe isi pụta ụwa up na onwezighị ịnụ dị na mmadụ gị na that man ga na-enwe okwu. If care is not taken, the man achụọ gị n'ọnụ ya. Ihe nji na-agwa unu ihe a maka ndị njenje.